Ndị be anyị ụtụtụ ọma o. Subscribe to Igbotic Nono and support this channel. Let's grow this channel to 1,000 subscribers. Yay! Ishi ubi bere n'ụkwụ anya n'ọnụ n'imi na ntị. Ishi ubi bere n'ụkwụ anya n'ọnụ n'imi na ntị. Ishi ubi bere n'ụkwụ n'ishi na ntị n'ụkwụ na nchi. Ishi ubi bere n'ụkwụ